na ga mtekene kwa mono loze ususi biko konye obana ma Aku Zion bia kene ya na ihe Aku Zion mela ha regarding that young man Aku Zion put to all efforts ka kpopụta. This is the story because many people amaro what that young man went through. If somebody as that man I feel no nwe power you bupute ego de kalile ego do kwa we meso bele nwa case kezi hu de mother which means ihe obana that young man cool about him beziokwu. Man, people have become so wicked and evil that na the mother you sort of face Aku Zion na thank you ni him as after all big man ko or you kwesi me come big man mother can be able to bring out that money and time and resources to come for the help of a poor man. It only takes a big man now to Iguchuku. So somebody like Loxeus knows the value of honor and respect. That is why Tako made the video publicly to thank Aku Zion because he was the one who put to call across to Aku Zion, who put to call Aku Zion because do nihenka akaligo kwanya. Sibiko sime again sitili aka tili anya na bihe. So because then the complete video Loxeus me kodi kwan. Biko no ye fa Aku Zion ye kenelu ma Aku Zion si ana mo abulo Zeus 101 Nancy ya daalụ. Maka no yo maka asisi kwute gent ka nkolu no obela iko maka this boy na aza Chisom achoro this boy no kata pụta si na onwe one man no their village na emegbu ndị mmadụ na egbu ndị mmadụ si asị na asịsị poli aje court na o ekwu ya and ndị mmadụ nọkwa na akụmakwa na ihe the boy na-ekwu bụ eziokwu mana maka na nwoke a nwere ego bụ nwe one kind portfolio onwe na politics onye ọbụla na-ezesi ọnụ na-emechi ọnụ then a very small boy pụtasị na ya nwa ama mmechi ọnụ n'ihe nwoke a na-eme adịgo too much ọ dị ka asị na after the man bụ Chiedu ọ na-agalụpa asị mmadụ na 2026 wee mee video ka m create awareness mago ka m kọọ nwoke a para maka asị na nwoke a na-achọ the boy mbụ Chiedu anwa nke na-ekwutere ọ na-egwa m na ọ na-achụgharị the boy na-achụgharị the boy mee video after ka m mesiri the video that man went ahead and go and arrest the Chiedu na-esetegodo unu na adị ka the man na unu n'isi a unu ayi Chinedu unu ayi that man na agwa unu na ede nnụnụ ayi that man akwa efu nnụnụ a bụ Chiedu very wicked human being. Na-egekwa ntị ka nna akọlu na ịkọ that man na-aza Chiedu bụ onye Igbo da Chisom achọrọ bụ onye Igbo then wee bịa dee Chisom si anyị enye m phone number na nchọ ka mụ na ya afọ ya bịa Asaba ọ dị ka ọ na-abalị aka fakpụlụ oluechi afakpụlụ the boy ekwena ka ihe ọbụla distract ya gị n'ihe a na-eme ọ ka o si sọ Chukwu oluechi afakpụlụ that boy na-aza Chisom achọrọ unu ma the boy poli amalum police akpụ ya je amalum station akpụ ya je ka the man chọọ ka ọ bịa laba m okwu n'ọnụ ka mụ na ya na-abọ bịa se ya sịba amarọ m ihe m ga-eme m wee nte fonu m just so ofu fonu mkpọ Aku Zion si ya elo brotherly na o nwekwana ihe nchọ ka ọ meelụ m osi ngini bi ya nwanne m nsi ya na-ekwa o nkọsiala si ya m ihe dị otu ọ dị mma na nchọ ka ya nwaba Aku Zion mesolu m that man case osi my brother say no more so far na ọ bụ ihe mmegbu Aku Zion golu the case Aku Zion bụ ihe mee the case wee bail the boy from prison. Ndị be anyị onwe iku na ama nghọtasi okwu a mana ana m agwụ na okwu ali million and eziokwu ka nna agwa ya ọ bụ na ọ bụrụ ife onye ji ego na Nigeria anyị maka Nigeria wita ijiro money na gị na justice diona tata anụnwa bụ 31st ọ na-eji kwunye lufa 2.4 million naira ego clearance something gịnị nwa biko n'unu fo Aku Zion unu ekenelu m ọ bụ na ma appreciate unu agba ya alụ mpụta n'abalị last week kena apụta m n'abalị last week ka eche ka nchọ ya oke apụta m n'abalị ka abalị ihe bi ya oke na ya ka m play unu voice note apụta m n'abalị 21st of March Aku Zion get voice note a na ya Aku Zion, I greet you, brother.
Nwanne m ka ekosari o. Na asị m na ọka ndụ ọ ga-aka na ihe ara agbakasịzi m arụ maka mata anwa ngwa gị maka mata kisoma na nwoke be anya zimanụ bụ onye ikwu. On 21st of March ka m kpọọ ya ndrọpụlụ ya voice note osim na fa na-ekpe ekpele na ọ ya akpọchi m azụ ọkpọchie m azụ si m ka onye m nọmba barrister ya send elu m 2 million ka m jide n'akpa jebe the case nsi ya mba maka na nlu ebe nke m nwee ike ịpụ iche enwee ike ndị polisi asị na mba imelụ fa na mbụ Zeus ịghọtago ọ bụ na ịfụ ebe nwoke anụnwa dobelu nwa ifu na ọ bụ na ọ bụla social media na mmadụ ama nkotunwu nwa ọ dị ka o were ego niile o zute na Abakaliki jee meso obele nwa a case na-ege ntị omegbu nwa ogbenye chee na ị ga-aya nwa anwụọ enwa emụta nwa ga-eje ịsa bụ ụchụ lapịsịa na okwu a na-adaghị aya ya ọ dị manụ chọọ ka aya n'ikwudo okwu maka abịa m ikwu okwu a ọkpọchi ntị na-efegharị ebe niile ka o wee distrati amụ ọchiedu ọ gaziri ọkpọchi ntị anwa ọ damanụ ihe ọbụla bụ ihe ike bụ damanụ bụ ihe ezide wee kpọrọ obele nwa si gị na unu tilu mmịa tigbuo mmịa na boys gị bịa na vileji bịa tinye mmịa aka n'ọja ọkwa ime ihe ụmụ nwaanyị na-adị na-ezu ego fonye mmịa aka wee zuru ego mmịa nwaanyị nọ na vileji wee zuru ego mmịa ndị boys gị wee si na asị fe wee mesịa wee kweta na fazulu 200,000 nwaanyị mma nnukwu nọ na vileji adị m asị Facebook na TikTok onwe nke nkwu bụ asụ na-ekwuo ifụlọ na ọ bụ na ọmụche kesi a na demand ga na-estres maka ụmụ ike mme nwere time akpọ m Aku Zion si na ọ mee travel na uche ha ịmagonu gbababarịsi ozugbo maka ọ bụ na ọ na adị bọị aka gị pụta na ọ na-ịmago ihe Nigerian anọkata kọtụ nke aludo bọọlụ anọkata ebugharịa ya ajọsụ chọọ ka emee dị bọị ife nwa na-enwero nne na nna but listen ọga chedu ọga ka ọ gazi human being listen ana m alaike irespect mmadụ adị m akpali mmadụ unu emeelizi na-emeeli o come on down, this is 2026 ka ụmụazị Gen Z yala ịkpali unu I'm protecting you people ụmụazị anyị akpalikwa unu ọ na-elewafa ọ na-iwe iwe na-ewe youth be warned see danger and apply caution this man onwe one woman nke ikponye gị no na nsị ka mkponye gị Aku Zion na onye nwere obi mmadụ ịma na okwu ụmụ nwaanyị na-esi ka onwe one lady nke ikonye na that case so you spend ebe a bụ ego flight ọ ya agba si ebe ọ nọ bata o mesịa gị efe onye anyị na-aka nke onye aka ihe esisi na-agazi onye aka ya na-agazi ị na-agazi onye efuchi edu aka biko na onye fụ Aku Zion kenelu m ya onye aka mkpa Aku Zion ya maka kesi Matias omelu mi over emesịa nweta ilo na nke a mana asị m ya dịbalụ Chukwu amago m ihe onye ya si gị deliver mụ ọ mmadụ ka eji aga ịnụgo oke nwa n'uburu amabeghị m ife m na-emelụ gị mana ebe ọ bụ na iwepụta millions of naira wee jee mee kesi ị na-amarọ maka ya bụ na Zeus family gwa gị wee jee cheta nwa ogbenye imedi aka akwụọlụ gị aka imedi aka amara ọmụma bụ ihe na-alapụtaghị asị m ebe emelio na ihe nlibido ama nlibido onye ọbụla zara afa nna gị tili obisi ụwa nwụọ na ha Jizọs ememo na nkwuli aka ọ dị nwaanyị tomato ihe ọ na-abaghị na ntị it can only get better. If na oke nke a nwunye